anyị onye pụrụ ime ihe niile ebe ike niile bụ nke ya ọ sị ma anyị kpọkuo ya n'ụbọchị mkpala ya ga-eze anyị ma anyị chọọ ya ma anyị kpọọ ya lee nọ nso ọ bụ Jehova anyị bịakwutere taa. Jehova na anyị bịakwutere adịghị anya ọ nọ ike ya dịkwana agbanwe ọ bụ Chike dị na mgbe mbụ ọ bụ Chike gị dị ruo mgbe niile ebighị ebi ọ bụ Chike kere anyị o kere anyị n'oyiyi ya ọ bụkwa ihe anyị si bịakwute ya n'ụbọchị taa ka aha Jehova bụrụ ihe a na-enye ekele na ọgbakọ naanị ya taa n'aha Jizọs. Ụmụnne m na ụmụnna m eji m aha Jehova da anabata anyị sị ka amara ya bara anyị ụba n'aha Jizọs. Wherever you are calling from, whoever you are, and whatever connection you are connecting with, is it by Zoom, is it by WhatsApp, in whatever way, Twitter, and we are live on YouTube, you are welcome. Whatever part of the world, the Lord is there. The Lord is welcoming you. N'ihi nke a masị ka anyị niile were otu obi were ọṅụ nọ n'iru ya n'ụbọchị taa n'ihi na ọ nọ n'etiti anyị ka amara ya zuoro anyị oke n'aha Jizọs. So n'ihi nke eji m aha Jehova da anabata anyị n'aha nke Nna na Ọkpara na nke Mmụọ Nsọ dasị atọ n'ime otu dị ngọzi ka ọ bịa nọnyere anyị gọzie ọgbakọ na taa ka ike niile bụrụ nke ya ka anyị si n'ebe ka mgbe anyị ga-enọcha ka anyị ga-esi n'ebe a lawa ya bụrụ anyị anọọla n'etiti ya ọṅụ ya ejupụta n'ime anyị otu ọ bụla isiri bịa Jehova zụtara n'ụbọchị taa n'aha Jizọs. Anyị ga-iji ya bụ mmehie anyị. Our opening song, the Lord is our rock. Jehova bụ oke nkume anyị. Oke nkume mgbe ebighị ebi. Elder Nwogbe gidu anyị. Let's just lay down some ground rules to make this meeting as solemn as possible. Iji hụ la anyị ga-ekwere Jehova anyị ugwu nkwesịrịla ya. Aga m ịrịọ onye ọbụla n'ime anyị biko press your mute button. The mute button, mute it, unmute except ma ọbụla ohere ndurula gị ikwu okwu. Ma ọ bụ ma ya hapụ ya na mute. That way, ya adịrị smooth and solemn. Chetakwala ọbụna mgbe Moses nzutere n'ime ọhịa nga ọkụ ahụ ndị ire ya si yipụ akpụkpọ ụkwụ n'ihi na ebe ị nọ bengere n'ọdị nsọ. Anyị nọ ọbụla ị nọ n'ime ụlọ gị ebe ahụ ị nọ n'oge awa na anị ya nke a dị nsọ ka anyị nọ doo ihe niile ka ọ dị nsọ site na ewe nye Jehova. So anyị ga-ime mute. So ada agụji uri na anị ya soro anyị da agụ ya n'azụ. Ọ bụ uri ndị ụtọ gụwa ya n'azụ and onye ndị idu edu ada agụrụ anyị ya that way ya dịrị menani ya solemn and beautiful and gị nwekwa ike ịghọta ha da egoche nga ahụ. Elder Nwogbe gụọrọ anyị abụ mmehie anyị. Jehova bụ oke nkume anyị onye nche na mgbe oke ifufe. O God, the help in ages past, our hope for years to come, a shelter from the stormy blast, and our eternal home. Under the shadow of thy throne, still may we dwell secure. Sufficient is thine arm alone, and our defense is sure.
before the hills in order stood, all earth received her frame. From everlasting thou art God, to endless years the same. 1,000 ages in thy sight are like an evening gone, short as the watch that ends the day before the rising sun. O God, the help in ages past, our hope for years to come. Be thou a guide while life shall last, and our eternal home. Amen. Yes, na anyị nyere anyị aka na mbụ ịgakwa ibu olileanya anyị ruo mgbe niile ebighị ebi. Chi nke na-adịghị agbanwe agbanwe, imeela ibu olileanya anyị. Anyị nke iwere ihe ọgụgụ anyị site n'akwụkwọ 2 Chronicles 7 isi asaa amaokwu nke 14. 2 Chronicles 7 from chapter 7 verse 11. Elder Alozie Ogbonna ga-egoro anyị. Ihe mere nke abụọ isi asaa amaokwu nke 14. Ọ bụrụ na ndị m bụ ndị akpọkwasịrị ha aha m ewedo onwe ha n'ala, kpee ekpere, chọọ iru m, si n'ụzọ ọjọọ ha niile laghachi, mụ onwe m ga-esikwa n'eluigwe nụrụ, gbaghara ha mmehie ha, mee ka ala ha dị ndụ. 2 Chronicles 7 verse 14. If my people who are called by my name will humble themselves and pray and seek my face and turn from their wicked ways, then I will hear from heaven and will forgive their sin and heal their land. May the Lord bless his reading in Jesus' name. Amen. Oge awa na anyị nke gaala ekpere Reverend Dr. Anyalewachi ga-egoro anyị. Ogbonna imeela ya nkọpụta nke okwu nsọ Jehova. Ka anyị gaa n'ekpere Reverend Dr. Patrick Anyalewachi, biko duo nzukọ Chineke n'ekpere. Okay. Ụmụnna, eji m aha Onyenwe anyị bụ Jizọs Kraịst ga-anọnye n'etiti anyị niile gboo. Arịrịọ anyị ga-ịrịọ Chineke, anyị ga-eji m okwu ka obeka anyị, okwu ke ndị obe naanị ha, gwa Chineke otu o ji dị anyị n'obi. So ebe ọ bụla nọ, anyị hụdata isi anyị ala, rịọ Onyenwe anyị amara, tudu anyị. In the name of Jesus Christ, our Lord and Savior,
Dear Heavenly Father, we come before your throne of mercy and grace this evening, acknowledging your divine presence in our midst, all over the place where our people have gathered using this medium. We're very grateful that we have this opportunity and this means to communicate with you and to communicate with one another and share our shared burden and concern. Thank you, Father, for welcoming us into your bosom as your beloved children, redeemed by your own special blood, and then given your Holy Spirit that helps us daily to walk in this path that you've called us. Thank you for the opportunity and the privilege for us to address you with a united voice as we share our common concern. Concern that you are very familiar and absolutely aware of. But by your Holy Spirit, you've drawn us together to share this burden this evening. Nna anyị na Chineke anyị onye maara obi anyị mara mkpa anyị mara ọnọdụ anyị niile. Onye nna nwe niile ịmala hụ anyị si zukata, ịmala otu o jidere anyị n'obi. Ọ dịghị hụ anyị ndị ichegbu ma ọ bụ hụ anyị ndị ikwu ile amaghị. Even before the thoughts originated from our hearts and mind, you are aware of it. This day and all that is happening within this period of time in our lives did not come to you as a surprise. To us human beings, but to you, oh God, there is no such thing as surprises. Lagen de tuzro owa akoto gi ji aga mamado amala mamado amaghe gonya nga amarala ekwensu agaghị ime ihe ọbụla ma ọ natafu permission n'aka gị n'ihi anyị adịghị inye ya otito ọbụla n'ọnọdụ ọbụla anyị nọ isi ma anyị mata onye bụ nye ya ekele n'ihi na nke a bụ nzube gị banyere anyị. Akwa anyị ndịrị ibe, ụdị anyị ndịrị esu, echiche anyị ndịrị iche, nsonso niile, ajụjụ niile, ọ dịghị na mgbara ya anyagharị. Anyị nsighị onye obi ebere onye amara. Otu anyị nzukọtara gbuo dịka otu ezinụlọ, otu okwu ọnụ njikwuo ya mgbe mmadụ abụọ ma ọ bụ atọ n'etiti unu nzukọtara n'aha m, laga onye gị nọ ya n'etiti we. Ọ bụ nkwa gị na okwu ọnụ la anyị nji bịa gbuo ebe kwasara gị otu o jidere anyị. Anyị ndị ekele n'ihi onye ọzụzụ atụrụ ọghọ mbụ nwa gị na ụmụ niile iji tụkata hwe na anaghị a wee gwefụta echiche a. Anyị nsị ịlụ ọdịmma, anyị nsị gị bịa duo anyị, tụziela wa aka ka wee nduo anyị tụziela anyị aka hwe niile anyị nga ime ekpere niile arịọ niile a ga-erịọ ka ọ bụrụ dịka mmụọ nsọ gị ji tụọla anyị aka anyị nga iji mee ya, ka mgbe emechara hwe niile anyị nga imela anyị asụ a anyị nla anyị asị la anyị na nna anyị onye nna anyị nda do anyị sụlọ nọ n'eluigwe. Lọọ na anyị nda karịa ka anyị nwere ike icheta la anyị na-ele aba akpala ụka taa, la anyị na-ele aba adala ntị ọnụ, lọnụkwa n'ude anyị, lọnụ na-akwa anyị, lọnsiela anya mmiri anyị, la nwere ndị ime na ugbo Chineke lọbụ iji meghe anya anyị ka anyị hụ nwa anyị na-ahụbeghị mbụ. Ghọta ihe ị chọrọ ka anyị ghọta. Arịrịọ anyị na anyị asụ na mbụ mee ka mgbe niile ndị ganụ
ọ kụziela anyị ihe niile gị onye chọrọ ka anyị mụta n'ime ya. Gwefuru anyị ịsụke na maọbụ ịsụke, mepee anya nke ime mmụọ anyị na obi anyị na ntị nke ime mmụọ anyị ka anyị nụọ ihe ịda agwa anyị, ka anyị ngwere ihe ịda agwa anyị gwere soro nzọmụkwụ ụlọ okwu ọnụ ka i nyere anyị mba akwụkwọ nsọ, ka anyị ndị agụ anyị ndị aghọta ya danara ntụziaka anyị n'ebe gị onwe gị nọ. Okwukwe niile ị chọrọ itinye n'ime obi anyị, ngọzi niile na amara niile chọrọ ịwụkwasị n'elu isi anyị, ntụziaka niile ị chọrọ ịtụziri anyị, ihe ọ bụla ọ bụ ị chọrọ ka ime ka anyị mara, Chineke anyị nyere anyị aka, n'ihi na ịma ala nghọta anyị ehighị nne, ma ihe niile zuru oke ebe gị onwe gị nọ. Eze ebube bụ Jizọs Kraịst onye nwe anyị, ọnụ na-ekwutere anyị berede arịrịọ niile anyị ga-erịọ ọgbụla, hụ niile anyị ga-ime ego onwe gị nọ n'aka iri nke nna na-arịọtara anyị arịrịọ. Gwere aka gị dozie ihe niile a n'ebe nna gị nọ, tọọ ọhụ ihe niile a otu gị onye gị ji hụ ya na otu anyị ji gwere anyị fee gị n'aka, n'ihi na ọ bụ mgbe ọnụ na-ekwutere anyị adịghị hụ anyị ma anyị ga-eka ma ọ bụrụ na gị onwe ekwuchitela anyị ọnụ ebe a. Ma anyị mmaala dịka ịhụnanya ala nkwa la obi ebere si dị n'ịga imere anyị karịa dị ka anyị nwere ike iche ma ọ bụ ka anyị nwere ike ịrịọ, n'ihi na ihe ndị a niile ka anyị rịọsi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. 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 Imeela ukwu Reverend Dr. Patrick Anyalewachi. Anyị ga-enụrụ ori Stella ọnụ ndị Q5. Masịma before why go kenabụ ihe New York naanị mmadụ niile ebe niile ka kpọkuru naanị onye ọbụla nzara mmadụ asị na-emegbala ahụ ụmụnne anyị ndị Q5 ihe Houston na-abịataje ịgụrụ anyị ori. We welcome the Q5 group all the way from Houston, and we pray that the Lord will bless Q5. Biko unu gbere oziọma nke abụ gọzie ọgbakọ na anyị ya. Let no child be troubled. You believe in God and in my Father's house are many mansions. I'll go to prepare a place for you. The Lord is coming, are you ready? The Lord is coming, are you ready? Would your heart be right if we came tonight? The Lord is coming, are you ready? Why will you wait, my brother? Promises of God. Jesus bought your life on Calvary's mountain, and soon he will come again for you. The Lord is coming.
The Lord is coming. Are you ready? Why will you wait, my sister? Promises of God are true. Jesus calls your life and soon he will come again for you. The Lord is coming. Are you ready? The Lord is coming. Are you ready? Would your heart be right if we came tonight? The Lord is coming. Are you ready? Good evening, everyone. Our scripture text will be taken from Psalm chapter 46, verse 10 to 11. Psalm 46, 10 to 11. And it reads, He says, Be still and know that I am God. I will be exalted among the nations. I will be exalted in the earth. The Lord Almighty is with us. The God of Jacob is our fortress. May the Lord bless his reading in Jesus' name. Amen. You have the second song, right? Jesus gauchim nebem nile Hom go ijeyon Oleseyon Gamna basam I'll get better your bearing. Ubeya puhoton. Au hayadi ka isihuton. Ka bereu. Dina su asusu nilen gabu ihunanyam keyom onumutam galekusom gasihomen lukogoyom. Nakwe oruginegenti echero wamorogi olugi nakasimo bibi kokwe kamnu
grace of our loving Lord, grace that receive our sin, our argue. Yonder at Calvary's mount upon, there well the blood of the Lamb was spilled. Grace, grace, gross grace, grace that we pyro and glaze will team. Grace, grace, God's grace, grace that is greater than all thou seen. Seen on this pale light of seawards gone, shroud him the soul, waited fain it lost. Grace that is greater, yes, grace unto point to the refuge, the mighty cross, mountain it told, don't know who believe you are longing to see his face. You this moment is grace receive, great grace, God's grace, and be parallel and cleanse will team, great grace, God grace. There is greater than all Lean not, O gentle Savior, hear my humble cry. While on others thou art calling, do not pass me by. Savior, hear my humble cry. While on others thou art calling, do not pass me by. Let me at thy throne of mercy find a sweet relief. Kneeling there in deep contrition, help my unbelief. Seeing can casio dim career to onye kamwenu wani we omo bunaniki Jesus, nuru akwankembe ina mondi ozo oku agabigala. Brother Chinedu Ejike,
Sista Ụlọma Umeadị unu emeela kpọrọ anyị bịala oche eze amara n'oge awa ekpere a dịka anyị si zukọ taa mbụ ịchọ iru amara Jehova ebe ọ sị m anyị kpọkuo ya lee nga eze anyị ọ bụghị anyị bịara oge awa naanị ya anyị nga igwere oge awa nke ekpere ka oge naanị ya Jizọs mgbe na-akpọ ndị ọzọ oku agabigala anyị arịrịọ oke mbụla mbụ anyị ga-erịọ mbụla isi ezinụlọ anyị niile ndị nọ n'ala na ndị nọ ebe ụlọ ebe ọbụla ezinụlọ anyị nọ ebe ọbụla ị nwere mmadụ were obi gị n'oge naanị ya cheta ndị ahụ ndị nga ikpere anyị ekpere anyị amasịla arịrịọ ekpere ehila anyị ga-erịọsi unu gbalịa mee ya ngenge so that anyị kwa inwe arịrịọ nwee ike kpee ekpere ndị ọdọwu ndere anyị n'ihi anyị nwere ntụtụrụ arịrịọ unu amarala sị n'oge awa na mbụ oge mkpa anyị mgbalịa gbuo ya ngenge n'oge naanị anyị ga ịkpọ apọstọl Emeonye la Elder Obinna Ụbani Ebere siwo biko duru nzukọ gaala oche eze amara cheta ezinụlọ anyị niile ebe ọbụla anọ si Jehova ya biko cheta ezinụlọ anyị chebewo gọziwawo gawa n'oge awa na nzukọ anyị nga n'ụlọ ekpere. Let us go to the throne of grace as we pray on behalf of our families. Apostle Emeonye Elder Obinna Ụbani Ebere biko unu duo anyị n'oge awa ekpere na unu eme ya nkenke nzukọ Chineke anyị nga n'ụlọ ekpere. onye nwe anyị onye hụrụ anyị n'anya ọ bụghị macha ihe niile ọ bụghị ihe ebe Naijiria kpọta anyị n'ala nọ ọ bụghị ma ihe niile gbasara anyị na ndụ anyị ọ bụghị ma oke anyị kwesịrị ibili elu ụwa na onye nwanyị ọ dịghị onye karịrị ọ dịghị Chineke ọdọ nkarịrị onye nwanyị n'oge ugbu a ụmụ mbụ ndị Ngwa ezinụlọ niile anyị dị kpọkụ onye nwanyị anyị dị isi ma ị nara otito nara nsọpụrụ n'aha Jizọs. Amen. Chineke anyị amaala na anyị emehiela n'ihi na anyị bụ ndị mmehie anyị si ma ị bịa gbaghara anyị anyị dị igwere ezinụlọ anyị nyefee ghela aka keka nkele oge kena ọrịa ọjọọ na-abatara n'elu ụwa onye nwe anyị amaala si n'ụlọ akwụkwọ nsọ ụdị nwe ndị na-aga ime anyị si bịa gwere amara gị gwere ịhụnanya gị bịa bịa ekpuchide anyị n'aha Jizọs. Onye nwanyị biko ndị nwanyị anyị wo ndị ụmụ anyị wo ndị di anyị wo na ụmụnne anyị wo niile ndị dị n'ụlọ ọgwụ biko onye nwanyị mgbe a ga wee ga kpuchi idewo walọwa kpuchi idewo Jehova wee bikwasa ndị ọrịa aka anyị ese ma ịgwọ ọwụ site n'aha Jizọs. Onye nwanyị lee n'ụmụ anyị biko ekwe ndata hụ ọjọọ mewo ekwe ndata ọrịa na-agbakụtawo ekwe ndata efuo onye nwanyị Chineke ụgbọ ọbụla anyị dị ego ọkụ ga-eguzosi ya ike ọ bụrụla ọ dị ndewo ọrụ ụlọ akwụsịla n'ihi ọrịa ọjọọ na onye nwanyị bịa emepere ụzọ mgbe anyị dị ikpekpe ekpere na-arịọghị maka ogwe anyị n'obe onye nwanyị lekwa ndị ka anyị hafụrụ n'ụlọ
bịa bịa ekpuchi idewo, ekwe ndị ọrịa ọjọọ nọ, nye anyị nri, nye anyị mmiri, otu onye nwanyị wee ta nwekena dị imenụ, ta ọ bụrụ nwe mmụta, ta ọ bụrụ nwe gị ime anyị agbakụta eguzi osi ike n'ime hụ onwe anyị n'anya. Ka bụ arịrịọ anyị site n'aha nwa bụ Jizọs bụ onye nwe anyị. Amen. Apostle Emenye in online. All right. Anyị ga-egawala ihu. Gakwa to the next arịrịọ ekpere. Anyị ga-egbere ofe na gakwala ihu. Anyị ga-enu abụ l'ọnụ ụmụ anyị, the Ukegbu sisters. We'll be listening to a special number from the Ukegbu sisters at this time. Mountains are still being moved. Struggles are still being loosed. God, we believe it, and yes, we can see that wonders are still what you do. We are here for you. Come and do what you do. They are here for you. Come and do what you do. Set our hearts on you. Come and do what you do. We need a move. We need a move. Bodies are still being raised. Giants are still being slain. God, we believe it. And yes, we can see that wonders are still what you do. We are here for you. Come do what you do. We are here for you. Come and do what you do. Set our hearts on you. Come and do what you do. We need a move. We need a move. Miracles happen when you move. Healing is coming in this room. Miracles happen when you move. Heaven is coming. Oh, we are here for you. Healing is coming in this room. Set our hearts on you. Heaven is coming. Oh, we are here for you. Healing is coming in this room. Set our hearts on you. Heaven is coming. We are here for you. Come and do what you do. We are here for you. Come and do what you do. Set our hearts on you. Come and do what you do. Set our hearts on you. Come and do what you do. This is a move. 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 This
is a move. This is a move. This is a move. I stand before you now. The greatness of your renown. I have heard of the majesty and wonder of you, King of heaven. In humility I bow, and as your love wave after wave crashes over me, crashes over me. You are not against us, champion of heaven. You made a way for us to enter in. I have heard you calling my name. I have heard the song of love that you sing. Oh, so I will let you call me down the shore into your grace, into your grace. And as your love wave after wave crashes over me, crashes over me. For you are for us, you are not against us, champion of heaven. You made a way for all to enter in. You make me brave, you make me brave. You call me out beyond the shore to waves. You make me brave, you make me brave. No fear can hinder now the love that made a way. You make me brave, you make me brave. You call me out beyond the shore into the waves. 'Cause you make me brave, you make me brave. No fear can hinder now the love that made the way. And as your love wave after wave crashes over me, crashes over me. For you are for us, you are not against, champion of heaven. You made a way, champion of heaven. You made a way for all to enter in. Thank you so much, the Ukebu sisters. We praise the Lord for you, and we pray that the Lord will continue to bless your ministry and bless your future and all that concerneth you. At this time, we go to our next scripture text, Psalm 91, verses 1 to 7. Chimuba Njoko. Amen, amen, amen. Wow. Wow. That was amazing. The Ukebu sisters, they never, ever disappoint. All right, so big shout out to them. Right.
So our third text will be taken from Psalm, verse 91, chapter 91, 1-7. And it reads, He that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. I will say of the Lord, He is my refuge and my fortress. My God, in Him I will trust. 3. Surely He shall deliver thee from the snare of the fowler and from the noisome of the pestilence. He shall cover thee with the feathers, and under His wings shalt thou trust. His truth shall be thy shield and buckler. 5. Thou shalt not be afraid for the terror by night, nor for the arrow that fleeth by day. 6. Nor for his pestilence that walketh in darkness, nor for the destruction that wasteth at noonday. Last, 1,000 shall fall at thy side, and 10,000 at thy right hand, but it shall not come nigh thee. Amen. Amen. Nzukọ Chineke dị anyị ga-agakwala ekpere. Thank you so much, Brother Chinwoba. Highly appreciated. Nzukọ Chineke anyị ga-agala ekpere n'oge awa naanị ya. The next prayer point anyị nwere mbụ our frontline workers. N'ime etiti anyị, ntụtụrụ n'ime anyị ndị nrụ ọrụ n'ụlọ ọgwụ. Ma ọ bụ ndị ga-aga, ọ bụ ndị lụ alụ, ma ị maghị onye nọ na ịmara na ogwekeghị mbụ ya. So ọ gbara anyị gburugburu. Nke a mbụ oge anyị ga-eji kpọkuo Jehova n'isi ndị a niile ndị ọdọ na-egbara ọrịa na ọsọ okewo ndeta ịga aga. Jehova biko chebe. So n'oge awa na ụmụ Chineke anyị ga-arịọ Elder Joshua Nwachukwu, Sister Odimo Nwasanya, and Reverend Clifford Erondo. Unu cheta ụdị mmadụ ndị a wo niile unu jikpere wo gaala aka Chineke si Jehova kpuchiwa wo gawa. Ụmụ Chineke anyị ga n'ekpere, unu biko chetawo unu egbokwa ekpere unu. As we pray, audibly, we would like everybody to pray in their hearts for our doctors, our nurses, EMS, the police and the firemen, the leaders like presidents and governors, the clergy. All these people are frontline workers, and we will ask our good God to be with them as they serve us. Let us pray. Nani nke bi n'eluigwe, onye ike niile dị n'aka, onye oge ebere, onye na-amaala na ụmụ ya dị mgbe niile, onye na-ejighị ele mmehie anyị na-emere anyị ihe ọma. Nna, ọ bụrụ na anyị ndị kpọkuru oge anyị asụna ndị ngwa niile ndị na-anana oge ọbụla nọ adịwo icheta ụmụnne anyị na ụmụnne anyị ndị bụ ndị dị ile anyị anya hụ na ọrịa ọjọọ na laweghị ime hụ niile oke ike wee ha eji mee ka anyị nọrọ n'udo, nọrọ ma anyị nweta ọrịa ahụ ya ghara igbu anyị. Adịghị ịga mgbe niile n'oge anyị asụ n'oge ikete na-elegide ndị ọrịa webịa wee jikere kpuchie imi, kpuchie ọnụ, kpuchie ahụ wee niile. Onye nwe anyị ndịkwa anụ akụkọ la ndị ya niile ndị kpuchite onwe ladị ndị wee lefutela ọrịa ọjọọ ya, ladịkwa ndị were anwụọlanụ maka ọrịa ọjọọ ya, nga adịghị ilegide ndị ọdọ anya.
na anyị na-arịọ ya bụrụ na adị ndị n'otu a onye nwaanyị anyị na-arịọ otu ịga n'ụdị ezinụlọ wee nyere we aka duzie we adịghị onye adịghị eme onye nwaanyị ga-emeghara ezinụlọ otu a adị ndị nọọsụ ngawa ọrụ ndị dị elu na emergency room. Oh Father, some of them will be crying as they are going to work. That's not right. So our Father in heaven, you know everything. Please protect our frontline workers. Protect the doctors, the nurses, all the healthcare workers that come in contact with these people that have contracted this coronavirus. We are praying for our loved ones here in United States of America. We are praying for our loved ones in Nigeria and every other country in the world where you find our people. Father, we are praying that you protect them. Give them what it takes to safeguard themselves. Oh, Father, if any of them catches this disease, help that they will be cured, that they won't lose their lives because of it. We are praying, Father, that the police, those that are making decisions for us, protect them also. Even where we go for for grocery, Father, protect those people also. Continue to guide us in all things, Father. We will give you glory at the end of this season. We give you glory for saving us. We give you glory for who you are, for providing for our needs. We pray in Jesus' name. Amen. Amen. Onye nwe anyị la Chineke anyị atụla gị mma mmalị bụ Chineke. Anyị ekelela gị n'ihi ohere iwepụtara anyị ịkpọkọ ụbọchị mkpali gị eze anyị. Ịnọnyere ndị nna anyị were oge gara aga mgbe e nwere okpukpe bịakwute gị n'oge abalị a. Ezinụlọ anyị bụ ezinụlọ ke ndị Ngwa. Anyị bịara n'ihu gị Chineke n'ihi na anyị nwere oke mkpa. Kemgbe ekele dịrịla otu ekpere lezala anyị. Anyị ndị nye gị ekele li hafụbeghị anyị aka kemgbe anyị yi ọha ebe ka anyị bido ebe na gị da nọnyere anyị. Ịgọziela anyị nye anyị aka ọrụ mgbe ndị nwe ala na-enweghị aka ọrụ. Inyere anyị aka ọrụ la ndị ka anyị nọchitere anya the compassionate ministry of Jesus Christ. Ka ụwa ndị gbagharị ọrịa ada ndị mmadụ adasịla aka nila aka ịkpa. Anyị nwere a lot of our family members nọ ebe a. Chineke anyị ha anyị dị ịrịọ gị bụ ịbụ Chineke the mighty divine protector. Anyị ji wee niile hetara ndị ukwu ndị nta tile ọba aka gị dịla ha ọbụla ka e nyere aka o ji emebi emebi. Mgbe adị wee gaa Chineke kwee ka ebube eluigwe kpuchitawe n'ihi adị wee gaa n'ime ọdọ ọkụ ụbọchị niile. Were ebube gị kpuchitawe kọsọ ọbara mgbe aga wee bi aka ndị nwere ọrịa na chie ya n'imi n'akụkụ niile chia ya n'ahụ onye nwe anyị n'ihi your divine presence ekwela ka o mekọtawa ahụ n'aha Jizọs. Amen. Mere anyị ebere gị onye nyere anyị aka na mbụ nyewe the wisdom ime ihe kwesịrị ime Chineke anyị gọzie we n'ihi ebe ọdụ anyị bịara na ịhụrụ ndị mmadụ akọrọ ị na-ahụ ekwewe webewa aga na dọkịta akwụkwọ ụgha ma ndị ka anyị ji ịtụ egwu gide aga ebe ị gara n'ime ọdụ ọkụ na nyere Daniel, Meshach, Shadrach na Abednego onye eze asị na hụrụ onye yiri the son of man n'ime ọkụ. Ị gara n'ime the lions den gather ebe the lions are both vegetarian. This is what we're experiencing at this time in history, Lord. Your people, they got you know exactly what to do. You know how to get there even before they're there already. So look happily as your people, as a family, and you program Mama Chineke. Lanya Gayumba give me the account on the Kanye. La Nombani gives you Zuna Jesus. Amen. Yes. I don't want to give me. I don't want to give Nela Hule Puri, the greatest physician.
Jizọs onye ebere n'oge awa nke ekpere a ka anyị dị kulitara ha niile si ga ebe ị na-agafe n'oge abalị a na-agwọ ndị isi na ndị edene dị iche iche anyị zụkọtarala aha gị anyị abịa for entertainment ha anyị bịara ịchọ chi nke ndị bụ chi na eze nke ndị eze onye bụ ọgaranya na ebere the strength of Israel that cannot learn ọ bụ alpha na omega agbapụ ezuru ike anyị ji wee niile regardless of the diagnosis of the doctor and the experts Chineke Bella the doctor of doctors say lay your righteous right hand upon your people from the crown of our heads to the soles of their feet declare you were healed in the name of Jesus Christ. Amen. Only one hero one when it keep fail, but we serve a mighty God who cannot fail. You cannot fail, you cannot change. If only above and beyond. Forever I am grateful to you. And so look up Chineke. Our consort Chineke no Jezebel, the young lions they do lack and they suffer hunger. But because we seek God, we are here to seek you. We shall not lack any good thing. Our prayers will not be in vain because God continues to be faithful. So long have Chineke, window where can this movement, this thing in my literature, don't wait to your hands. He will go and go to the guy. Okay. Oh my say, la when she we can laugh for never my Jesus Sajapo, lying that they can low to Oko Chineke, Lotifa no Tigene, Yaman Tin Kendibuchi, Ezek and Jesse, Chineke means bread, Abraham, Isaac like Jacob, Ibu Chinekani, Ibu Chineke Nani, I am Maka de Handy America, they are going to Nanya Bopi, Chineke, Sanya Pedita, one Yoria, Nani Lile. It is who it is two Cabo Handeka, Handeka, Bulandi Chineke, the Lande Mozi, that we go before them, beside them, above them, and beneath them, by day, by night, by noon, not have Jesus. And get my all over Chima. This is a day of Mumma Chineke. It's an emergency. I need send the SOS. Get Chineke, Yuna, Unajiru, Abu Bible, three here, no Capalia, Obia Junong, Ona Juleke, Lady Messuan in coma, Egi Messuan, Carano, but India. Nihini Buchineke, baby, Binan go with it, O Ken Kume, a shelter in the storms of life. Oba Hagi, Ibu Alpha no Omega, Ibu Nyabu Paso, Ibu Manuel Chineke no Yanani, Abu Beniza, Onyakumo Boye, Matangwa Benyana Yakata, Kela Zion Kagidani, Kela Benso, never Kutendo Katamana, Chineka and Yakutregi. Nibo, Chineke God, the Creator God, Ikuchayabu, Yame, no watching Geta, no to Obi, Ibakarani Mege, if for Shala and the Kakwa, Chineke, Anya, Biakota, Oku, or to tell the Bedrege, Nihili for them Quasi, Agatemi Narunu, Karia Kudremo Beach, Obolu Bundoma, because I have called you by my name, you are mine. A people I have formed for myself. We are God's own people, a special people, a real from this day henceforth, this movement, this ministry, this church, these people, our family, I get up from strength to strength, from health to health, from blessing to blessing, from favor to favor, from healing to healing on every side, to the glory of the Almighty God and to the blessing of His people in Jesus' mighty name. Amen. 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 In Jesus. Jesus. Amen. Ezonye nwanyị na Chineke. Ela adịghị agbanwe. Akwụkwọ Nahum chapter 1 verse 9. Ọ sị, He will make an utter end, and affliction shall never rise up again the second time. Amen. Onye nwanyị ịbụ oke mmadụ. Onye nwanyị ọ dịghị onye a ga-ejikọ mmadụ sọ bụ onye yiri gị n'ime mma na ebube gị. Chineke anyị ndị ikele gị n'ihi na ọ masịrịla anyị gbakọ n'ihi ndị ngwa. Ya mere Chineke onye ezi omume anyị ndị vute n'ihu gị mbụ ndị frontline workers site na ndị police ma ndị EMS, ndị nurse, ndị doctor, na ndị security, ma ndị cleaners, ndị niile ndị ọrụ n'ụlọ ọgwụ. Onye nwe anyị na ndị chere ihe aka ebube gị na mgbe abalị ya. Onye nwe anyị lee ọtụtụ n'ime anyị ebutela this coronavirus.
ọtụtụ evudela evu nne na nna wee nne na nna wa nwụọ onye nwe anyị ọ bụla ihe anya mmiri akwa ndị ka anyị nọla ihe iri uju ndị ka anyị nọla ihe onye nwe anyị ihe ntamu si onye nwe anyị ndị otu oge ije bụ la anyị bịara ala a kpọrọ nne na nna anyị bịa n'ala ya bụrụ ọnwụ lagapụtara we Chineke onye ezi omume onye hụrụ ndị ngwala anya anyị si onye ezi omume biko mere anyị ebere you say that one we say you will make an utter end. Lord, you say that affliction will never rise up again the second time. Chineke onye ezi ekwe ka lime ọnwa onye nwe anyị mala ọnwa February mfutara coronavirus, ọnwa March ifutara lockdown. Biko Chineke l'ọnwa Mee tọgwụgwọ nsọ nzu anyị ahụ n'aha Jizọs. Amen. Onye nwe anyị adịbụla ndị gị nọ na mgbe abalị a anyị ndị isi ike nke mmụọ nsọ. Onye nwe anyị ọdụ onye ọbụla n'ime anyị mbụ the front workers kemgbe onwe mbụ otu n'imewe. Onye nwe anyị sita aka gị dị ike ngakpuchite ndị gị. Amen. Onye nwe anyị as your hand dịka aka gị kpuchitere ụmụ Israel. Onye nwe anyị akwụkwọ nsọ si la mgbe ụmụ Ijipt nọ n'ihe akwa that in Goshen na ha nọ na-celebrate. Lord, onye nwe anyị Chineke lee ọtụtụ anwụọ n'ime ọgbakọ anyị. Onye nwe anyị ya kwa otu a n'aha Jizọs. Amen. Onye nwe anyị achọkwaghị nnọkọta anyị agaghị bụ nnọkọta ihe iri uju. Nnọkọta anyị agaghị bụ nnọkọta onye nwe anyị ime burial arrangement. Onye nwe anyị ọ ga-ebu to celebrate you. Amen. Onye nwe ọ ga-ebu for Thanksgiving. Yes. Amen. Ndị gị Chineke ka ọkụ gị gbaa ha gburugburu. Onye nwe anyị akwụsị dịka ugwu gbara Jerusalem gburugburu otu a ka Jehova gbara ndị ya gburugburu. Onye nwe anyị I will lift up my eyes unto the hill. Where will my help come from? Ya si ihe aka m ga-esi n'aka Jehova bịa bụ onye kewe eluigwe n'ụwa. Ya si lee na ọ dịghị atụ ụra na onye na-echebe ibe na adịghị arụ ụra. Ya mere Chineke onye na-echebe ala ngwa, onye ndị chebe ndị ngwa, onye nwe anyị amaliga gị ihe ụra. Onye nwe anyị na-atụ ụbọchị taa dịka ekpere ekpere in Amos, if those who are called by my name shall humble themselves and pray, pray, onye nwe anyị, and seek your face. He said, I will hear from heaven. I will hear from heaven. Onye nwe anyị nụ ekpere ndị gị na mgbe abalị a. Onye nwe anyị, let this land receive healing. Let our lives, let our families receive healing. Amen. Ebule gele n'ihi na ebu Chineke onye ezi ome n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. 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 Hello. Na-emegbala ahụ ndị mkpere ekpere Elder Joshua Nwachukwu, Sister Ọdịmma Ọnwụasụ anya na Reverend Clifford Erond. Anyị akwa into another testimony of songs. Nani Abuo Nyagidi, led by Brother Ishmael, Elder Ishmael Ngwa, Sister Oluchi John. Testimony of songs. I mean, testimony in songs. Oh God, our help in ages past, our hope for yet to come, our shelter from the stormy blast, and our eternal home.
before the hills in order stood, oh, its receive a friend from everlasting outskirts to endless years the same. As an edges in thy sight are like an evening dawn. Short as the watch that ends the night before the rising sun. Okwukwe m dị na gị, nwatụrụ Kalvarị, onye nzọpụ m. Nụrụ arịrịọ nke m, wepụ mmehie niile, kwe ka m site n'atabụrụ nke gị. May thy rich grace impart to my fainting heart, my zeal inspire. As thou hast died for me, oh, may my love to thee, pure, warm, and changeless be, a living fire. While life's dark maze I tread, and grief surrounds me spread, be thou my guide. Bid darkness storm today, wipe sorrow's tears away, nor ever let me stray from thee. Aside. Father, I stretch my hands to thee, no other help I know. If thou withdraw thyself from me, I will
believe. Oh, let me feel the power and all my buried wants relief in this accepted The first place, you're busy. Jesus obu runam gekwe gamata This is not working. Jesus nwụrụ ọbara ya dị oke ọnụ ka m ga-ejikwa na njọ gị onye na-enye okwukwe ga-wele anya m nye m onyinye ahụ ngwa ka obi m ghara ịnwụ. You press the wrong button and that thing get off. There's no reason why you should be pressing that thing. That's how you tell me. How would my faith so rejoice? Could I but see thy face? Now let me hear thy quickening voice and taste thy pardoning grace. I do believe, I now believe, thou Jesus died for me, and that he shed his precious blood from sin to set me free. Father, we come to thee. No other help have we. Thou wilt our refuge be. On thee we call. Earth is but dark and drear without
brought thy presence near. Be thou our comfort here, Father of all. Father, we come to thee. Turn not away. Helpless, we come to thee. Hear while we pray. Save from our many foes, our earthly woes. Be thou our soul's repose in time of need. Fearful are we and weak, to us with courage speak. Thy mighty arm we seek, full strength indeed. Father, we come to thee. Turn not away. Helpless, we come to thee. Hear while we pray. Our Bible reading will be taken from Isaiah 41, verse 10. Isaiah 41, verse 10. It says, "Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. Yes, I will help you. I will uphold you with my righteous right hand." Amen. Amen. Lord, can I get to our next prayer session? Can I Gabu, mgbe ga-echeta ndị anyị ndị nọ n'ụlọ ma eburu ụzọ kelee Elder Ishmael Nwogbe na Sister Oluchi John nke na-abụ ezie n'ezie uri nkwali nna biko ọ bụrụ na anyị setịrị aka anyị ọ dịghị onye ọdọ ebe anyị setekwa na ya aka ọ ga-enụrụ anyị ọ ga-emere anyị karịa ka anyị pụrụ ịrịọ n'aha Jizọs. Amen. Anyị ga-echeta ọ bụrụ naanị ogbe ka anyị nrịrịa ndị anyị ndị ebe na ọ dịkwa n'ala Ngwa, ọ bụrụ naanị ka agụọ ihe ndị ọdọ ka anyị ga-echeta onwe anyị n'ebe na n'oge na mgbe anyị ga-aga icheta ụmụnne anyị na ụmụnna ndị nọ n'ala Ngwa. Ekpere ka oge na gbuo ga-aga ebu ekpere ka ala Ngwa. Anyị ga-arịọ Elder Gabriel Nwogu na Reverend Levi Nwohuocha siwo biko ụmụnne anyị na ụmụnne anyị ndị ikwu na ibe anyị hafụrụ n'ụlọ bịawa. Jehova kpuchitawo n'oge naanị ya, biko kwee ka iru amara ya mụọrawo n'oge ụkọ n'oge nrịrị ya na otu ọbụla ejiri wo nọ ka aka nsọ Jehova kpuchitawo. So our prayer this time now will be for our brethren back in Nigeria, particularly in Ngwa land. And ka anyị gaa n'ekpere. Onye nwe anyị Chineke anyị,
Chineke onye nke pụrụ m ihe niile. Can you hear me? Can you hear me? Yes. Yes. Can you hear me? Yes. Chineke onye nke pụrụ m ihe niile, onye ike dị n'aka isi n'ụwa niile n'eluigwe dị n'ọba aka. Ọ dị o teela kemgbe akụla ngwere kwụrụ ọgụ. Ọba n'ugbe mma etiri o teela kemgbe m chọrọ ime log in. And finally now at this last minute I was able to come in. Chineke onye nwe anyị hụrụ na mmiri ejulewa awa ọnụ. Anyị na onye iro nke anyị na-adịghị ahụ anya ndị ịlụ ọgụ. Anyị na onye iro nke ka anyị ike ndị ịlụ ọgụ. Ma onye nwe anyị biko anyị egbe ile anyị atasara. Gbata ọsọ enyemaka n'aha Jizọs. Amen. Ka amara wee zuoro anyị oke. Ka ịhụnanya ka mkpọkụ nke anyị na-akpọkụ ghara ịbụ ihe efu. Chineke onye nke kpọtara anyị ala to be Joseph in the land of Egypt. Ga-abịa ya ruru ya bara ndanda. Anyị echeta ụmụnne n'ụlọ ndị lụrụ anyị echeta ụmụ anyị na-enweghị di. Anyị cheta ndị nọ n'okporo ụzọ ndị ijide na-erisi. Ndị na-enweghị ihe oriri na-enweghị ihe ọṅụṅụ. Chineke ala ngwa anyị dị ike o. Onye makwana ihe esisi anyị bịawa ala na. Ma ọ bụla oge nke dị ugbu a. N'ihi nke aka anyị ji na-eweli olu anyị elu na-arịọ gị sị gị biko gbaghara anyị emehiewo onye rukwu otito nke gị. Mere ndị gị amara. Cheta ụmụnne na ụmụnna ndị dị n'ụlọ. A nọ na-akpọrọ telefon agụụ. Mmiri ọṅụṅụ ihe niile. Onye nwe anyị Chineke. Anyị ndị iri ọṅụ ọbịa ya eruo obe na ya bara wee. Biko kwenụ ka anyị nọtala ọrụ anyị niile dị iche iche n'aha Jizọs. N'ihi na anyị nọtala ọrụ. Anyị nga inwe ike iweta ihe nke anyị nụtara n'ọrụ were nye ụmụnne anyị. Ndị na-ata nwiri ndị na-enweghị mmiri ọma, ndị nọ na mmegbu, ndị nọ n'ịkpaso onye iro. Chineke ọnwụ mmadụ aghara nga niile na mọchụarị adịkwaghị ka ga-adị ifu efu adịghị ịlụ alọ. Anyị nga isi nga abịrị ma ọ bụrụ na anyị amana na anyị emehiewo. Onye nwe anyị were uche laa azụ na mgbe ụmụ Izrel ndị dọtara. Ọ bụ mmehie agwọ ọjọọ ata wee Moses ewelie aka elu si onye nwe anyị biko gbaghara ma ị gaghị gbaghara wee wepụ aha m na akwụkwọ nke ndụ. Jehova bụ Chineke onye obi ebere emehu onye nwe anyị. O Jizọs nọ n'olu anyị. Si anyị o anyị emehiewo. Ụmụ ọrịa ọjọọ nke anyị na-anaghị ahụ anya si bịa anyị. Na-egbusi mmadụ in hundreds and thousands na New York na obere ilu ụwa sọtụrụ. Chineke anyị lee biko gbara o onye nwanyị gbara o nwanyị na-enweghị di. Lekwa ndị na-enweghị ọrụ. Lekwa ndị na-enweghị ihe oriri. Lekwa ndị nọ n'ichi biko nọnyere nwe ikpeazụ. Ka nwe ikpeazụ adịghị ọbụla ndị gọọmenti nyere. Ya eme ya bara ụmụnne. Ya eme ya ụzọ. Ya eme ihu adịrị wela mma. Aghara ịdịkwa eti akele obi na-asụ ude. Onye anyị ruo ole mgbe ka anyị ga-ahụ aka gị. Onye anyị ruo ole mgbe ka anyị ga-ahụ ahụ. Ị ga-eliftere anyị ahụ ndị a niile. Ọrịa. Lekwanụ ụmụnne anyị ndị na-anaraba aja. Lekwanụ nwaanyị wee lekwa ụmụ wee. Lekwa ndị dị n'ụlọ. Lekwa ala anyị. Onye nwaanyị otu ọ dị dada anyị o hibere nne ahụ. Adịkwara onye ọdọ nke ifufere anyị ifu ma ọ bụ naanị mere anyị amara. Bụrụ anyị ihe bụrụ anyị ebe mgbata ọsọ. Kwee ka ọnwụ na mmerụ ahụ na ọrịa ọjọọ niile dị iche iche gabiga anyị. Dịka coronavirus nke na-alabara n'ụwa niile. Nke asịla ohia na China, Europe, Obana. Jehova bụ Chineke abụ anyị iro nke anyị na-alụsị ọgụ nke anyị na-ahụ anya. Cheta anyị taa. Cheta ndị anyị na-agbasa ozi ndị dịka okechi ha na ndị ọdọ niile. Cheta ndị anyị niile na ekpere niile. Chineke kwee ka ikpere wee ruo ala. Ewe aka wee lụrụ ọgụ. Ịbụ Chineke nke na-anụ ekpere. Ọ dịghị ihe ọbụla atakara niile ya anụ. Gbaghara anyị adịghị ọcha anyị. Mere anyị ebere. Kwee ka ọgbakọ nke abalị a ghara ịbụ ihe efuo. Anyị wee gbakọta
ka o wee dịrị anyị na mma ka ọrịa wee laa iwe kasie ndị na-eri uju obi ka iwe meere anyị amara onye na-enwe ọrụ enweta ọrụ onye na-anaghị eri uju onye na-anaghị eri ihe eriju afọ onye na-abịa ụlọ ndị imigreshọn na ndị niile na-achụ ha chụta ya enweta green card o ji anọtala ala na Chinekele ya anyị bịadara abịa ọ bụrụ na ịmaghị ntaven onye iro gị ichi imerụ anya ahụ ọ gị ichi itinye anyị obi ọjọọ ma anyị ma dịkala akwụkwọ aza sị na ị gaghị ekwe mmiri rigbu anyị ị gaghị ekwe ọkụta anyị ị gaghị akwa agụrụ anyị ị ga-emere anyị amara ị ga-alụrụ anyị ọgụ Chinekele bụrụ anyị ihe niile na ihe niile nnọta na-aga m ilita n'ihi na aramahụ anyị hiri nne ọ bụkwa na anyị si da katara anyị katara ya afọ anyị n'obi anyị katara ya adịrị anyị na mma anyị katara ya mkpa anyị ga-ebie ya cheta anyị taa mere anyị amara biko akwụkwọ m inye nwanne m nwoke ohu ọcha ohere ka o wee kpọkwuo gị onye nwe anyị Chineke n'ihi na ịbụ Chineke ọha onye nke na-alụ onye ọbụla ịtụtụ ma anyị kpọkwuo n'oge dịrị anyị na mma kwe ka ọ dịrị anyị na mma bụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Open her Jesus. Amen. Can you hear me? Yes. Amen. Onye nwanyị Chineke nna anyị nke eluigwe Abba Father. Anyị na-ekele gị n'ihe niile gị onye banyere na the organizers of this prayer. Dịka ị banyere n'obi Jehoshaphat dịka akwụkwọ nsọ kwuru. Mgbe o nwere nsogbu ndị kpọkọrọ ụmụ nwanyị na ụmụntakịrị wee sịrị ọ dịghị ebe ọdọ wee nwere ma ọ bụghị ilekwasị Chineke anya. Ọ dịghị ebe ọzọ anyị nwere olileanya ma ọ bụghị naanị Jehova Chineke nọkwara na mmụọ nsọ. Mana ihe niile anyị na-ekele gị n'ihi na ị mere ka anyị dị ndụ dukwa taa ọ bụghị n'ike anyị. Anyị na-ekele gị n'ihi na ọ dịghị amamikpe dịrị ndị nọ n'ime Jizọs Kraịst. Anyị na-ekele gị n'ihi na gị onye bido ọrụ ọma n'etiti ndị ngwa ị ga-arụchasị ya dịka akwụkwọ nsọ kwuru. Anyị na-ekele gị n'ihi na okwu bụ eziokwu. God is faithful and God cannot lie. So ebe ị banyere n'obi ndị ka anyị n'ihi na ụfọdụ na-enweta ụgbọala ndị ọzọ ịnyịnya ma anyị na-enweta aha gị n'ihi amara gị. Ugbu anyị dị akpọ oku Chineke maka ndị ka anyị nọ n'ụlọ ndị anyị ga-esi ma eleghị anya ewezụga gị nwa bụ Chineke olileanya webụ ndị ka anyị n'obe ndị sọpọtụ na ahụ niile. Chineke nna anyị nke eluigwe ebe ọ bụ na anya anyị na-ahụ ụzọ ihe niile ebe ọ bụ na ị dịghị agbanwe agbanwe ebe ọ bụ na ị gwara anyị sị ma anyị call upon you that you will hear, and not only that you will hear, you will show us great and mighty things we do not know. So anyị na-arịọ na anyị asụra ka ịkụlie mmụọ ndị ka anyị chọọchị niile ndị ụlọ ndị pastọ niile nọ n'ụlọ nwoke na nwaanyị niile nọ n'ụlọ ka okwukwe anyị si ike si na you have been faithful to ndị ngwa ị napụtara wee napụta anyị niile oge a lụrụ agha anyị hụrụ anyị ekweghịla anyị nga ịnọ ndụ ma ị mekwara ka anyị dị ndụ. Anyị maara sị na ọ dịghị ihe na-enweghị ike ime laghị nkwụsịrị agha laghị nkwụsịkwara agha niile dị iche iche ma anyị na-enweghị olileanya ị na-eme ka anyị nwee olileanya ga-ewe gwa anyị n'akwụkwọ nsọ sị na all things work together for good to them that love the Lord. You first loved us wee mee ka okwukwe ndị ngwa bụrụ na Chineke onye nwe anyị na-arịọ gị were ọbara nke Jizọs Kraịst eji merie ekwesu were kọva ala ngwa niile. Amen. Anyị ji ọbara nke Jizọs Kraịst were kọva ndị ngwa niile na United States. Chineke bụrụ anyị alfa na omega n'aha Jizọs. Amen.
anyị na-ewelite ndị isi niile niile ma ọ bụ na-etigbuo onye isi atụrụ nga ịgbasa ndị niile okwukwe wee mbụla gị ndị na-ekpokọ ihe n'abalị ma ndị pastọs ma reverend ma elders ma deaconess ma nwoke ma nwaanyị onye nwaanyị na marị ọgụ ka ịtụte mmụọ anyị ka anyị wee mara sị we are not alone. Ka anyị wee mara sị that we are seated in the heavenly places with Christ Jesus, and that Jesus Christ is even praying for us right now. Ka ikuku ndị ọjọọ niile latụmaha wela magic wela witchcraft anyị ekele ya bụ n'aha Jesus Christ. Amen. N'ihi na ọ gaghị enwe ike bindị n'ihi na ọ bụkwa mgbe ahụ ụgbọ ndị oke osimiri ọ chọrọ ike mmadụ niile tụgharịsị Jizọs ịnọkwara ya Jizọs mgbe o bilitere ọ sị wee unu ndị okwukwe nta unu nwekwara ike ebe ọ bụ na the word of God is irrevocable and inyere anyị ọnọdụ ịgọzila ndị ka anyị so n'oge anyị asụ a ebe so ọbụla my people who are called by your name will humble themselves and turn from their wicked ways and call upon you that you will hear from heaven. Anyị nọ na obodo akpọgo Chineke nna anyị nna anyị wee mkpọkuru nna anyị wee kpọkuru wee jụọ anyị ugbu a onye ahụ ọkpụrụ ga-abụ dike anyị lekwasịrị anya ka iche ndị ka anyị niile ndị nọ n'ụlọ ọgwụ ma ndị dọkịta ukwu ma dọkịta nta ma CNA ma sekuriti nwa ọbụla niile Chineke anyị egwuola ọbara Jizọs kọva ha anyị rịọrọ ka ikpuchite mmadụ niile n'aha Jizọs. Ndị niile ndị mmadụ nwụrụ ahara Chineke biko kashi ahụ obi anyị egburela nkwe niile dịka okwu si dị n'ofela aka ya. We have reached all situations into your mighty hand. We know that you are able to do above all that we could even imagine or pray or think, because you are God. And beside you, there's no other God. All power in heaven and earth and under the earth is in the control of our Lord Jesus, who lives in us. His Spirit guides us. We thank you for such a time as this, that the Ngwa people will come together looking unto him who has all power. And we know you are going to open the way and bless our people. You are going to increase our faith. You are going to do great things in your church. And to God Almighty Jehovah be all the glory. In Jesus' holy name I pray. And all the people of God say, Amen. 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 Elder Gabriel Nwogu, Reverend Nwohocha, unu emeela ọla nzukọ ọgbakọ naanị agala iru Jehova nye ọbụla ndị anyị nọ ma ebe na mara ala Ngwa Jehova nga iji aka ya na-echebe ụmụ ya na-aga n'aha Jizọs. Anyị ga-ekpọ Brother Uzoma Achakwa from Houston. Mr. Way, because time for testimony in songs. Thank you. Ndewon. Urim Jesus is still the answer. Jesus is still the answer. Jesus Christ. Ịsave ma asụọla okwu bekee okwu Igbo mixed Igbo English. So Jesus is still the answer. Amen. Okay.
tried so hard to that God while all the same they know for sure His love you cannot feel, but I know His real within my soul. For one day He cleansed and made me whole, and Jesus is still the answer for the torments deep in your soul. Jesus is still the answer in no time and ages roll. Jesus is still the answer. He's the answer for your soul. And to some may say He doesn't fit with their philosophy. I know Jesus is still the answer. He's always there and always will be. Some men pretend that things of this world have brought them peace of mind, but we are told how each new day, new thrills they try to find. Not until they meet the Prince of Peace can they ever hope to find release. But Jesus is still the answer for a world that's seeking for peace. Jesus is still the answer. In no time and age is known. Jesus is still the answer. He's the answer for your soul. And though some may say He doesn't fit with their philosophy, I know Jesus is still the answer. He's always there and always will be. Jesus is still the answer. In no time and age is known. Jesus is still the answer. He's the answer for your soul. And the song may say He doesn't fit with their philosophy. I know Jesus is still the answer. Yes, Jesus is still the answer. I know Jesus is still the answer. He's always there and always will be. Amen. Amen. Yes, Jesus is still the answer, and He will always be. Thank you, Mr. Way. Welozoma Achakwa. Onye nwe m gosi nwa ozi gawa n'aha Jesus. Amen. The next Bible reading, Isaiah 43, 1-3. Sister Chinwe Wampa. He who created you, Jacob, He who formed you, Israel,
Do not fear, for I have redeemed you. I have summoned you by name. You are mine. When you pass through the waters, I will be with you. And when you pass through the rivers, they will not sweep over you. When you walk through the fire, you will not be burned. The flames will not set you ablaze. I am the Lord your God, the Holy One of Israel your Savior. I give Egypt for your ransom, Cush and Seba in your stead. May the Lord bless you in Jesus' name. Amen. Amen. Dịka anyị oge awa ekpere eke na gbuo ga-aga ebu ụmụ Chineke nyere anyị ụmụ anyị ka anyị ndị icheta mmadụ niile anyị kwuru ogala ocheeze amara Chineke si Jehova lekwa ụmụ ị nyere anyị isila ọ bụ ngọzi ka esi n'ebe ị nọ bịa n'ihi nke a anyị agaghị ịgba nkịtị n'oge nakwa anyị ga-iji wochiekwa n'iru anyị ga-erio Brother Francis Nwachukwu and Mrs. Ụlọnwandị Nwakamma si ya biko kwuru ụmụ anyị ka ile ọba aka Chineke si ya biko onye na-echebe Israel ya chebekwa ụmụ anyị gawa. Brother Francis Nwachukwu na Mrs. Ụlọnwandị ụmụ Chineke anyị ga n'ekpere. Brother Francis Anonga. Maybe his line is muted. Check for his line and unmute him. Adi, go ahead. Go ahead. Esem Gawa? Yes. Okay. Nika, let's pray. Our kind and loving Father in heaven, Chineke nna anyị onye mbili eluigwe, onye hụrụ ụmụ ya n'anya, nna ụmụ ha agbakọla n'uhuruchi. Just because we know that you're there to answer us. Eternal God, faithful Father, first we want to ask for forgiveness of our sins. Because God, anyị emehiewo megide gị. Anyị emehiewo megide mmadụ ibe anyị. Nna biko, ya bịa sachasị anyị. Sachaa anyị ka anyị dị ọcha. Otu arịrịọ anyị niile ga-egadobe anyị dị rịọ ya. Precious Father, this evening, we want to lift up our precious jewels, our children that you have blessed us with. So many of them, so many ages, Lord. Kind Father, and we are grateful for them. Lord, this time, our children, our land, our people, we are in chaos, Lord. The children are confused. A time when mother will come home from work, a child will run to hug mommy. Mommy will say, no, wait. Let me go and take off my clothes. Let me go and shower first before I can hug you. Lord, this is the time we're in. And a little boy of 4, 5 years old will say, Mommy, Corona is still here? Yes, Mommy says. Corona is still with us. So Mommy is unclean right now. Let Mommy go and shower. Precious God, this is not how we're supposed to be. We are here this evening, Lord, to present our children. We want you to please cover our children, protect our children.
Amen. Remove, dear Heavenly Father, this spirit of fear from our children. Heavenly Father, there are so many homes where these children are. And you know that many of our parents, many of our mothers, our young fathers that have these little children, many of them are in the front line of this dangerous, invisible war that we are fighting. Precious God, you who sees everything, who knows everything, Lord, we are first presenting these parents that you will give them the wisdom, the understanding, the knowledge, Lord, to seek protection first for themselves, to commit themselves totally to you, Lord, and so that they will teach our children the fear of God, not to be afraid of what's happening in their environment. Dear Heavenly Father, our children wake up every morning to go to school, shower and run to school to learn. Schools are closed now, dear Lord. Our children are stuck in the four walls of home, morning, noon, and night. Eternal Heavenly Father, they are asking questions. What is going on? The older ones may understand a little bit, but the younger ones are having problems. Lord, these are your children. You say, suffer the little children to come unto me. Forbid them not. Lord, we are presenting our children. We're starting here where I am in the state of New York, where everything is in chaos, Lord. Protect our children, Lord. We go to all the states of these United States. We go straight to Nigeria. We go to all the countries of this world where all your children are found, dear Lord. We pray that you will protect our children, that you will teach them to fear God, to love Jesus. Heavenly Father, eternal God, we pray that you will send help for those children who are hungry tonight. Lord, there are children who are hungry tonight. There's no food for them to eat. Please send food, dear Lord. Send help, dear Heavenly Father, to all the children here, especially back home, where every phone call that you get is that we are hungry. Agụ egbuola mmadụ. Agụ egbuola anyị. Adịna ongala ahụ nri. Ahụla ego la eji zụta nri. Chineke nna. Mụọ. Biko bịa za n'ekpere anyị. Anyị bụ ndị mmehie. Anyị amaala. Ma ise anyị kpọkuo ogu. Anyị confess our sins. Lega ịgbaghara anyị mmehie anyị. Nna biko bịa gbaghara anyị mmehie anyị. Bịa bịa leta ụmụ, especially our children. Send help where the help is needed. Dear Lord, help all of us, everyone at the sound of my voice, may not America, may not Nigeria, may not any part of the world. Lord, help us to reach out to those that need our help. Help us to know that as long as there's food in our fridge, we don't need the monies in the bank. We need to reach out to people at home, especially our little children. Dear Lord, we know that you see our heart, you see our needs, and we commit all our children, the little ones, the babies in the arms of their mommies, the little ones in the kindergartens, daycares, the ones that in elementary school, high school, the ones in the colleges, Lord, we lift them all up. The ones in higher education, those that are graduating from any level of education, Lord,
we are lifting them up to you, Lord. We will not forget our children that are also in the war front, because many of our children are working day and night, doing this work, dear Lord, to save lives. God, we thank you so much for the privilege that you have given to us to come together this evening. We thank you, Lord, for those that you gave the wisdom to make this a reality for us. We thank you that Jesus came over 2,000 years ago. He came just for a night like tonight, to give us this hope that we can come boldly to the throne of grace. In Jesus' name, we can come boldly to the throne of grace and present our case. Dear Heavenly Father, we are asking that you don't look at us and our sinful nature and our sinfulness and everything that's bad about us, that you will look at Jesus Christ, who paid it all on the cross of Calvary. And on his merits, Lord, we are praying tonight that you would save our children, take care of our children, take care of our homes. In Jesus' mighty name, we are praying. Amen. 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 Thank you so much, Sister Lawande. Thank you, sir. May the Lord hear our prayers and Amen. continue to Amen. watch over our children now, Jesus. Amen. Amen. Biniko, mgbe anyị malitere, anyị settled some rules as much as possible. Ma ọ bụrụ ndị ikwu okwu, biko tinye phone ụlọ mute. That is, leela phone ụlọ ahụ ma ọ bụla camera ege hụ ọ sịrị mute it. Gị pịa ya, so that way otu mmadụ naanị gị ekwu okwu anya niile nwee ike danụ ha ọ dị ka. Nke abụọ, mbụ ọ dịghị mgbe ọ dị mma na anyị niile nọ anyị gbanyụsịa our camera. Biko, put it on so that we can see you, we can know who you are, and then we can all worship together. So Biko, those two things, put on your camera and then mute the volume. That way, and all the quietness and solemnness anyị needed. Cheta na anyị nọ n'iru Jehova, ọ gakwa n'eze anyị. Ka aha Jehova bụrụ ihe a na-enye ekele n'aha Jizọs. Amen. Anyị ga-ekpọ ndị First Igbo Choir ha gụọra anyị. Yeah.
and say something after this song because it will be the local, it will be like Yes, anyị kpọkụrụ Jehova, ya wee zaa anyị. Ọ gakwa ịda aza anyị da aga, n'ihi ọ bụ ya mbụ onye nsị ma anyị bịa, ma anyị rịọ, ma anyị kụọ, ma anyị chọọ. Lee nga imeghere anyị, lee anyị nga ịchọta, lee anyị nga ịrịọta. Ee, ọ bụ Jehova aha ka anyị bịakwutara. Jehova, ee, ugbu a anyị lọpụtaworo ya.
Amen. Amen. N'ezie, n'ezie, Jehova anyị dị mma, ọ dị ebube, ọ dị ukwuu. Ka anyị niile ebe ọbụla anyị nọ, ka anyị lọpụta Jehova, bịa kpọọ isi ala nye Jehova, si Jehova anyị edere anyị ezi mma. Ụmụnne m na ụmụnna m, anyị hụdata n'isi anyị n'ekpere Jehova anyị, onye dị ebube, onye dị nsọ, onye bi n'ebe dị nsọ, onye ihe niile gbasara ya dị nsọ. Nsọ nsọ Jehova, ọ bụ ka anyị bịakwutara n'oge na-asị gị, ngwa bịa nọnyere anyị, nye anyị okwu kele dịrị gị na okwu mbụ nri nke ndụ, nye anyị nri nke ndụ ka ị ga-eduru anyị iji gaa ije n'oge na-anị ya n'ime ọzara nke a. Ekele dịrị gị, mma dịrị gị, onye ọma, onye ebere, n'aha Kraịst bụ onye nwe anyị. Amen. N'oge na-anị ya ka anyị nọkọrọ ajụjụ nke ebe ọ dịghị anyị siri nọkọ dịka ekperele onye mbụrụ abụ na-abụọla n'isi mbụ na mbụ. Ọ sị Jesus is still the answer. Jesus is still the answer for such a time as this. Jesus anyị, ebele ọ dịghị ihe nyere ya, ọ dịghị ihe nka ya. Ọ ga-ebu mmadụ nwụọ naanị na anyị ga-ede agba. Ọ bụ naanị ma ahụ adịghị ike, ọ bụ mgbe anyị ga-egbakọ. Ọ dịghị ihe ọdụ anyị nwere ike ime. Ọrịa na anyị o meela na anyị ga-adị, anyị nwekwaghị ike. Ọ pụtara sị na ọ dịkwaghị ebe ike anyị ndị. Ụmụnne m na ụmụnna m, ọ bụ okwu ka m ji bịala abalị a sị ihe ndabara adabarala anyị, ihe ntiwa nke obi adabarala anyị. Ndị anyị na ụlọ abụ mkpụrụ bido ije n'oge na-anị a, Jehova asịla obi azụrụ ike. Ọ ga-apụtara sị na anyị ga-aga echili akala abụọ elu si na ọ dịkwaghị ebe ike anyị ndị. Ọ bụla oge ndị ugbu a ka onye ọbụ abụ njiri n'akwụkwọ Abụọma 121 ya sị, lee nga iweli anya ya abụọ lekwasị ugwu niile. Olee ebe inye aka ya nga isiri bịa? Ya elee ugwu oke ọha, ya sị agbanyeghị oke ugwu na nha, oke o toduru n'ugwu na-apụ inyere ya aka. Ya elegharịa ihe ndị gburugburu ya sịrị ihe ndị a apụghị inyere ya aka. Ya sịrị inye aka ya nga isi n'ebe Jehova nọ bịa, n'ihi na Jehova nke ugwu ahụ ọ dị ile. Jehova mbụ onye nkere ugwu ahụ. Ọ bụrụla ọ bụ Jehova nke ugwu kere ugwu mere ihe niile, n'ihi nke a ugwu agakwaghị ịtụ ya ụjọ na ugwu Jehova ya nke ugwu ndị ya n'ihu. Ọ bụ ihe m jiri bịala abalị a si ama m ugwu ke nnọọ n'ihu, elela ugwu ahụ, lekwasị Jehova anya. Jehova nke ugwu, Jehova mbụ onye nkere ugwu, Jehova nwee, Jehova nga idufe ilu ugwu ahụ. Ọ sịla ya nga ilekwasị anya ya abụọ, iweli anya ya abụọ lekwasị ugwu niile, olee ebe inye aka ya nga isi bịa. Ọ bụghị ịdịkwa ejumla anya asụ na sị jee pastọ dịghị ebe inye aka nọ, ọbụla ọ dịghị inye aka ndị nọ. Ajụjụ ọsịsa m abụrụ dịka onye ọbụ abụ njiri sị na ugwu agaghị inyere ya aka, ọ bụ Jehova ga-inyere ya aka.
Jehova nke inyere anyị aka. Ụmụnne m na ụmụnna m, otu ọbụla o siri dịrị, ị nọla anya mmiri, Jehova nkere gị sịla gị ihe isi gị anya mmiri. Ị nọla mgbafu obi, Jehova ga-ekasi obi. Dịghị ihe anyị siri zukọ ọbụla, ọ dịghị ebe ọ dị inye aka anyị ga-esi bịa ma ọ bụghịla ebe Jehova nọ. Nwa ahụhụ ke na mfụtara anyị n'oge na anị a, anyị ahụlasịla ọ dịghị eso anya ma oki ma ogbede, ọgaranya la nwa ogbenye, ndị na-achị achị la ndị adị ịchị achị, ọbụna ndị nji mgbidi suo ụlọwo gburugburu. Ọ dịghị ebe na ọ dịghị gafe, ọ dịghị onye na ọ dịghị imetụ aka. Anyị ahụlasịla ma ndị ịchị achị ọrịa na-adakwasịlawo, ndị anyị sịla abụghị ọkachamara, anyị ahụlasịla ọ dịkwa ka mawụla kenani a. Ndị anyị sịla abụghị dibịa, ụjọ nga-adị ịtụ dibịa ga-abụ iburu onye ọrịa dula ka onye dibịa ya sị gị pụ ụzọ ma ị nọ, ma ndị ụfọdụ asị ọ dịghị ebe inye aka anyị ga-esi bịa. Ọ bụ ha anyị bịara n'abalị a sịla ọ dịghị ebe ọ dị inye aka anyị ga-esi bịa ma ọ bụla Jehova onye kere eluigwe n'ụwa. Jehova nakwa na-adịghị ehi ụra, ike ejighị agwụ ya, onye nke na-echebe Izrel. Ọ bụ onye anyị bịakwutara n'abalị a sịla ka oge na-abụkwalụ unu gbata bịa lekwa, kama anyị ga-egbara ọsọ gbakwuje Jehova. Ọ sị ma anyị bịa, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, lee nga inye anyị ezumike ka ya, lee nga ịnara anyị yoku ke anyị mvu, were yoku ya ke dị mfe, ibu ya kele adịghị anọ, ọ bụghị ya nga inye anyị. Amaghị m ha ivu bịa, ama m Jehova ke nọ n'ebe a. Amakwa m sị na Jehova na-anị ya nga iji ike ka ahụ ka o jiri bụrụ Jehova butuora gị mkpa na-anị ya. Ma gwere anyị kpọrọ anyị gala akwụkwọ ọnụọgụgụ. Come with me to the book of Numbers, chapter 21. N'ọdịla oge mgbe ụmụ Israel ngakwara n'ụdị ndụ na-anị ya, n'ụdị oge na-anị ya, ya bụrụ ihe m chọkwara iji hafụrụ anyị n'abalị a, si mgbe ọ dakwasịrị iwu, dịghị otu o jiri mee, dịghị otu ejiri zọpụta, dịghị otu ejiri Chineke njiri zọpụtawo. Ọ bụrụ na Chineke nwere ike ịnafụtawo n'oge ahụ, Chineke ahụ ndekwa ya dugbuo. Na ihe otiti ahụ dakwasịrị iwu n'oge ahụ, Jehova ha naanị ọ gwara bụ mụ lelie anya onye ọbụla nke leriri anya ya, la ndụ nga edere ya n'ime akwụkwọ ọnụọgụgụ 21 verses 4 to 9. Akụkọ ndere nga ahụ, ọ sị, as they journeyed, they came, and the Lord sent serpents, fiery serpents among the people, and the people, many of them died, many of the children of Israel died. Verse 7, yes, they came to Moses. We have sinned, we have spoken against the Lord. Pray to the Lord that he may take the serpents from us. So Moses prayed. Can you go now? 2 Chronicles 7 verse 14. If my people who are called by my name, if they will humble themselves, pray and seek my face, I will hear, I will heal their land. Moses spoke Jehovah, but the sweet thing, verse 8 of it was, and the Lord said to Moses, make a fiery serpent, set it on a pole, and it shall be that everyone who is beaten, when he looks, he shall live. He made that, and when they looked, that bronze serpent, and they lived. I don't know. Watch it out, among them otu o jiri dakwasị gị,
But Jesus n'ụbọchị taa ndị sịrị welie anya gị abụọ lekwasị Jehova lọọ gị inye gị nzọpụta. Ọ bụ nrịrịa ka ịdị lekwasị Jizọs anya, Jizọs gị inye gị ọgwụgwọ. M chọrọ ka anyị ihe nga n'anya ka anyị ihe nga na gbuo laje. 2 Timothy 1 verse 7 see, he has not given us the spirit of fear, but of power, love, and sound mind. And that is kembulambu m chọrọ ka anyị ngwefu n'ime anyị, ka anyị si ebe a laje gwefu ụjọ, n'ihi Chineke anyị abụghị onye ụjọ. Chineke anyị ndị ike, ọ ga-eduru anyị, ọ ga-edufe anyị. Atụla egwu. Isaiah 41 verse 10 ọ sị atụla egwu, elela anya gburugburu n'ụjọ, lee nga iji aka nri nke ezi omume ya kwagide anyị. Ị nọla ụjọ, gwefu ụjọ, ọ ga-iji aka nri nke ezi omume ya kwagide gị. Dị oke mkpagha ha, cheta Jehova onye kere ugwu nka ugwu ahụ. Ọ bụ Goliath nguzodere gị chee sị na ọ dịkwa olileanya ndị nọ. Ya sị n'ụbọchị taa dịka David, come to the Lord, come to that your Goliath with the name of the Lord. Or say, you come to me with javelin, you come to me with all this, but I come to you in the name of the Lord. Today, n'ụbọchị taa, ụmụnne m na ụmụnna m, ka anyị gaa n'ike Jehova, ka anyị lekwasị Jehova anya, welie anya ha abụọ, lekwasị Jehova. Ndụ dị n'ime onye ahụ nke pụrụ ime ihe niile. Jehova anyị, onye anyị bịakwutara, dị ihu anyị bịara n'ụbọchị taa, ọ bụ ịchọ iru amara ya, n'ihi ọ bụ ebe ndụ ndị, ọ bụ ebe ike ndị, ọ bụ onye pụrụ ime ihe niile, ọ bụ onye nwe ihe niile. Jehova zaa anyị, Jehova mezuoro anyị. Atụla egwu, elela anya gburugburu n'ụjọ, ọ ga-iji aka nri ya. Ụbọchị taa abụghị ụbọchị a ga-eme sam ogologo sam, kama ọ bụ ụbọchị ekpere. Mmadụ asịghị welie anya gị, lee ka ịdị ndụ, n'ihi na Jehova anyị onye n'ụbọchị ahụ ka ụmụ Izrel agwọ ahụ ntarawo ihe otiti ahụ abịakwutawo, ihe otiti abịakwutawo anyị. Ọrịa kenanya mgbe ha hụrụ agwọ, kenanya adịghị ịhụ ya anya, kenanya amanwụ otu ọnụ. Ndị ọkachamara amanwụ otu na-emewo, ma anya mara otu anyị na-eme. Ọ bụ anyị bịakwuta Jehova, anyị amara na sịla ọbịa mbụ onye pụrụ ime ihe niile, ọ ga-emere anyị. Ndụ dị niile onye akpọgburu anya, ndụ dịrị gị n'oge dị ugbu a, lekwasị ya anya ka o wee zọpụta gị. Ọ bụ onye gburu n'osisi, lee ka ịdị ndụ dị niile onye akpọgburu anya, ndụ dịrị gị n'oge dị ugbu a, were ọṅụ nara Jizọs ọsọsọ, ndụ ebighị ebi ka ọ ga-enye gị. Mara nke ọma na ị pụghị ịnwụ n'ihi na Jizọs na-adị ndụ. Nwanne m lee ka ịdị ndụ,
dị niile onye ya kpọgburu anya, ndụ dịrị gị na oge dị ugbu a. Ọ bụ ndụ ahụ nke Jizọs ndị inye, ọ bụ ihe m nyere m dị inye ụbọchị taa. Site n'ebe ala mara sị elu, o nyela gị ndụ ọhụụ, o nyela gị ike ọhụụ. Atụla egwu, elele anya gburugburu n'ụjọ. Jizọs onye pụrụ ime ihe niile, ọ ga-emere gị ya. Isi anya, ọ bụrụ ịnọla anya mmiri, ịnọla obi ntiwa, isi anya tụkwasị ya obi, ọ ga-edurugodo aga. Ọ bụ anyị siri zukọ ka anyị nata ike ahụ, lekwasị ya anya. O menara anyị, o mewue na mbụ, ọ ga-emere anyị. He has done it before, he will do it again. He says, look and live. Whatever it is, don't look at your problem. Don't look at the issue. Look to Jesus. He can handle whatever comes your way. That is why we are gathered, to receive power. And may that almighty, powerful God be your power from now on. In Jesus' name. Amen. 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 Tupu anyị agala oge awọ ya ikpere Kenani a, Kenani bụ oge ka anyị ga-eji rịọ arịrịọ anyị. Ma oge na gboo, ile anya na phone or your computer, la ya ege hụ na edere chat. Ọ dị arịrịọ ọbụla, ekpere ọbụla ijiri bịala oge na type ya in nga ahụ, anyị ga-collect ya. Ndị ọnwụ ga-egoro anyị uri ngụchala uri gbuo, anyị ga-collect all our prayer request, kpee ekpere n'isi ya. Ma ọ bụkwa n'omenala ya, ma ịtaịpụteghị anyị ndị abụọ bụ ngụchala uri, a ga-enakọta arịrịọ ekpere niile, enwe ike kpee ekpere n'isi ihe ndị ahụ niile. Ọ bụ Jizọs ka anyị chọbịa. Ndụ dị n'ebe ọ nọ, ike nọ n'ebe ọ nọ. Lee ka dị ndụ. Look unto Jesus. Whatever be your prayer request you have come with, after the Brother Uzoma Ngemana and Sister Nwanyeze must have finished singing, please type in your prayer request under the chat column. If you can't type, we'll take the prayer request together, and then we will be able to pray on our prayer request. God bless us, Brother Uzoma Ngemana, Sister Nwanyeze Nwambu, please lead the church this time. All right. Just Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I am weak, I am worn. Through the storm, through the night, lead me on. Through the night, take my hand. Precious Lord, lead me home. When my way grows dreary, precious Lord, lead me near. When my life is almost gone, at the river I will stand. Guide my feet, hold my hand, take my hand. Precious Lord, lead me home. Precious Lord, take my hand, lead me on, let me stand. I am tired, I am weak, am
Once I stood in the night with my head bowed low in the darkness as black as could be, and my heart felt alone, and I cried, "Oh Lord, don't hide your face from me. Oh, hold my hand all the way, every hour, every day. Come here to the great unknown. Take my hand, let me stand when no one stands alone. Like a king I may live in a palace so tall, with great riches to call my own. But I don't know a thing in this whole wide world that was then been alone. Hold my hand all the way, every day. Come here to the great unknown. Take my hand, let me stand when no one stands alone. Hold my head all the way, every hour, every day. Come here to the great unknown. Take my hand, let me stand when no one stands alone. Oh, take my hand, let me stand when no one, when no one stands alone. He leadeth me, oh blessed thought, oh words with heavenly comfort fraught. Whate'er I do, where'er I be, still 'tis God's hands that leadeth me. He leadeth me, he leadeth me, by his own hand he leadeth me. He's faithful, for I would be, for by his hand he leadeth me. Sometimes mid scenes of deepest gloom, sometimes where Eden's bowers bloom, by water still, oh troubled sea, still 'tis his
ntamu manile o bim gezwika ebe obu Chinekem nedum onedum onedum no oji akanke ya nedum kam nesoyo n'ụzọ niile n'ihi n'oji aka ya na-edu. He leadeth me, he leadeth me by his own hand, he leadeth me. He's faithful, I would be, for by his hand he leadeth me. God me, oh, the great Jehovah, pilgrims through this barren land. I am weak, but almighty, hold me with the powerful hand. Bread of heaven, feed me here. I want no more. Bread of heaven, feed me till I want no more. May see your armor, Merengopo Iseru, Kwekopuna Igwe Ojik, Dugidem Nijem Nile, Onye Zopum, Giburi. Cannot onye zopum geburikem na otom mgbe m ga-azọ ụkwụ n'Jọdan chụpụ egwu kem na-atụ na-edu m koma na-ebili Reala Kenan Nudo Abotuto Kangaru Gwembani Abotuto Kangabu Kimbele songs of praises, I will give to thee. Songs of praises, I will give to thee. Amen. This is a special time. I engage collect all the prayer requests. They can pass on crew. Ekwesu mjalabia banye mba this time. But it does not mean la Chineke ahafukwala anyị. Adịzi ihe ndị mkpa ndị Chineke na-emela anyị abalị ole na n'ime this period. Anyị nọ n'ime nsogbu. Anyị nọ na this pain. Adịzi ihe ndị mkpa Chineke na-emela anyị chọrọ iji may appreciate or testify before the children of God to encourage all of us.
Pastor has asked me to permit you to, I believe, in a testimony, and give me encourage our people. The next item I need after this time of prayer, and give our closing remark. But before we get to the closing remark, I need this prayer section. This prayer section, Pastor Ozoma Erondo, lead out. Our brother Francis Nwachuku and Reverend Patrick Anyalewachi lead out like this prayer section. But before we go into those prayers, some of the prayer requests online. I'll be summarizing those prayer requests very soon. But before I make I don't know hand them pa Chineke balulena. You make it keep my allow just to testify that. After which, prayer request, we are going to also allow you so that we can have all these prayer points and we can pray collectively. So I believe when Josh, more mute yourself. Muted or mute yourself. There, Josh. Just touch up. I only tap not up. Just touch it or mute yourself. I cannot mute you for it. Yeah, exactly. You can. Very good. Nikani. La community any. In the church any. Every night. Ya moria. Abia how for the Nikani. She Ojo Abiani, c'est la community. But my testimony about they are really they have testified and I got our prayer meeting every night. So Masi Onukurum Kelechuku la homo merani. Yeah, like the fears are driving for the children of God from worshiping God. Instead, like the fears brought them back to worshiping the Lord. Amen. Amen. I don't know another testimony. Okay. Our brother Kingsley Chibu. Go ahead. Yeah. Nzukọ Chineke onye nwanyị gọzie unu. Nke na mbụ inye Chineke ekele mfuru iche. Nne m, mama m, mara just through here walk larịa gboo. Onye hụrụ ya l'afọ gara aga gafu ikwela ọ gara ịgatite walk. Chineke arụla ọrụ ndị egwu. In fact, Chineke surprised m. Ọ nọ n'ọdọ. Ka mbụ he akpala aka. But Chineke surprise ala anyị anyị dịkwa ere etu okpuchitela oge na ihe na ndị imenụ. But okele ọrụla. Ọ dịghị mmadụ nwere ike ịrụ ya. Otito dịrị Chineke n'aha Jizọs. Amen. I think he got one other testimony. I don't know what testimony, one other person. Testimony. Go ahead. Okay. I'm Emmanuel Esonchal. Darling. I'm Nikolai Mbola Chineke Meram Homa. Man, they came na mochi, Kurokuta. Memjit Poro, Poma Pata Pastor Mbolambo, US Olutu Generation, Hello, no comma, a Chineke Meram Homa. Not the danger we heard the word Diri. Over one decade. My first elder, US Olutu Generation came back. La ụzọ Chineke na-emechibeghị ya na-asịkpere Chineke ekpere nga ahụ mesu n'usoro m kelee Chineke n'ihi na ebe ụlọ na ndị ka anyị nọkwa ama aka onye nwanyị n'aha Jizọs. Amen. Amen. I didn't only want a prayer request. Prayer request. Yes. So the one said that online, I received a couple of them. Let me just run through so that I can repeat some of them. The first one I need from online and that will remember our frontline families, our healthcare and so many other people on our front line that we remember them in prayers. Then our children in school that we will just pray for these children. Another 31, some of our children who are graduating this time, unfortunately, they can't celebrate their graduation like every other student. You know, the graduations are like canceled. So we remember such children in prayers. And then our teenagers, some of them don't understand truly where they are.
and the parents are requesting that we remember those children in prayer. Their footsteps. And also remember the divine healing. Healing we are online so much. Healing for Ngwa, healing for our families, and healing for patients in the affected by this COVID-19, either directly or as a family member. All of us are impacted. So we pray for that for these families. And I don't need to request, many remember our families in prayer for protection. And what he meant by families, our families are US, our families are Ngwa, and our families were all over the world. Many remember families again in prayer, and that the Lord will continue to hear our prayers. Our sister request, especially that opportunities are coming her way, that she's just praying God to you that she will utilize those opportunities very well. And then somebody mentioned a name, Lobby Sister Eileen Agada, Lobo, a widow. We are talking now, Lord, so much in pain. And the pain is so much, and she cannot even go to the hospital because of the COVID-19, and nobody is there to take care of her. So Osman need to remember such family in prayer. And then we move ahead to comfort the bereaved families. And they just have that the fears have not taken us away. So these are the prayer requests I received online. I don't want anything to add from this prayer point. Okay, go ahead. Sister. Yes. Galaxy S9, go ahead. My prayer request is one of my brother. My mother just called me this morning that one of my brother from our kindred has been missing since 3 days now. So normally he went for his job. So since from that day they've not seen him. So I just want the church family to help me to ask God wherever he is, whether the kidnapper has been holding him, wherever they hold him, wherever he is, let the Holy Spirit keep on watching over him until they decide, when the Holy Spirit will decide to bring him back to us. So the entire community, they've been looking for him all over. So by tomorrow they'll be going to Omaha to the hospital. So for church to pray for the family. Amen. Okay. Are there don't want any prayer point? Yes. Okay. Go ahead. Victor Wampa. Obi ndem ụtọ ikele unu site ekpere unu na-arịọkwa unu n'otukwa m lekpere otu Chineke ejila nyere m aka mmadụ agbake from the stroke m nwere bụ enwela m ike ịda agagharị like m. Ọ bụ ka masị unu jisi ike rịọla m Chineke tikwara m nwaanyị m lekpere mbụ onye mgbajiri ụkwụ na Friday gara aga. Unu tire m ya lekpere ka Chineke nyere ya aka hilie ya. Ngwa aha Jesus. Amen. Okay, edalozi legweli akelu. Ndị ka anyị ndewonu. Biko adị m ịrịọ taa anyị ntị ya ndị ka anyị nọ n'ụlọ because mama ha anyị ndị nọ mba eziokwu banyere otu ndị polisi jide agbagbu mmadụ. Adị ikwu COVID then abịakwa barake police, so it defies common sense ma anyị nụla mmadụ. La police kwụsịrị ụzọ just lack efu. It's just disheartening. So I think you can lebere or the police di metande ndị ọchịchị nwe ike lebere ya anya ndewo. Ọbụla dị onye ọdọ adị onye ọdọ. Ọbụla dị onye ọdọ anyị ga-ega ọla ekpere dịka anyị si kwuo anyị nwoke Bro Francis Nwachukwu, Reverend Patrick Anyamele, and Pastor Ozoma Erondo. Ndị ekpere ndị na gala ihu Chineke. Aga m ekarị wọdọ. Abdem Shole enwetachara uhe ndị a olile.
anyị ga-egbere ihe ndị ahụ niile bụ gawa n'ihu Chineke. Anyị amarala Chineke ka anyị ndị ife mbụ Chineke na-aza ekpere ana ọ ga-ezakwa ekpere anyị otu n'oji aza n'aha Jizọs. Amen. Anyị ga nụ ekpere. Ndị ka anyị ndị wonu onunu hankara. Okay. Onye nwe anyị na Chineke anyị. Biko n'aha mbụ Francis Nwachukwu. Chineke anyị nke eluigwe. Onye ịhụnanya dị ukwuu. Anyị bịara gbuo dịka o si dịrị anyị. N'ihi na akwụkwọ nsọ gị bụ ebe anyị rubedobere isi ma nghọta anyị ma omume anyị. Chineke anyị dakpọkwu n'oge awa na ha emeghela ala. Ọ bụ hụ anyị tụrụ anya, ọ bụ hụ anyị lere anya. Chineke anyị adakpọkwu n'oge awa sị gị biko adịghị nwere agha ahụla omume ịbụ dibịa, ịbụ dike, ịbụ ọchịagha. Anyị bụ ụmụ gị bịara ala tele obodo anyị. Ịmala otu o jidere anyị n'otu. O were hụ anyị nwere ike ịkọ ite, were hụ anyị na-agaghị ịkọcha ite. Gaa n'egbu Chineke bụ onye ma mkpa niile n'otu. Ivu niile n'otu otu o si dịrị anyị. Anyị bịakwa na gbuo olileanya. Dakpọkwu gị bụ Chineke nke ịhụnanya sị gị biko ya zaa n'ekpere anyị. Ya zaa ekpere anyị nna. Lord anyị mkpa. Ịgbakwara anyị sị ma anyị rịọla anyị ga-erịọta. Na ha ọbụla bụ ibu anyị butere ya lee ga-egwere ya. Biko ọ dị anyị mkpa. Oge gboo bụ oge dị ike. Anyị atụfughị anya hụ ndị a niile ma ogbu. Chineke o mee na adị ụzọ ọbụla o si na ha ọbụla lee eme nanụ na ha ọbụla vutere ya. Anyị dị iri dịka ụmụ gị biko ọ bụ nchebe gboo. Ibie chebe anyị, chebe obodo anyị, chebe ụmụntakịrị, chebe anyị n'ụzọ niile dị iche iche ebe ọbụla anyị nọ. N'ụzọ ọbụla niile onye iro na-ejila chụọ ma bịa chebe anyị, bịa lụrụ anyị agha. Dị ihe karịrị la mmadụ gachara mba lala ahụike la ọdịmma. Biko otu ọbụla la ojila dị mere anyị ebere. Gbaghara anyị njọ anyị niile. Gbaghara anyị nna. Anyị abịafụ ụdịhịla anyị bụ ndị ezi omume. Anyị bịara biko Chineke darịa gị mgbaghara mmehie. Nwa ọbụla labụ ụlọ mmejọ anyị niile ka anyị mejọrọ. Biko gbagharawa. Nye anyị ndụ, nye anyị ahụike. Enyekwa anyị ọganihu. Mba anyị nọ n'ime Chineke. Lekwa oke hụ naanị n'ala alanụ. Adịghị onye tụrụ anya hụ ndị a n'oge a. Adịghị onye ga-esi lọọ mma. O Chineke biko bịala. Chi nke ndị agha. Biko ya gbaghara anyị njọ anyị niile ma mee n'anya ebere. Ya chebe anyị na hụ ọbụla niile ebe ọbụla anyị nọ bụ ndị Ngwa. Ụla ndị alala ma ndị amụrụ n'ala ma ndị alala anyị nọ n'imewo. Biko egosi anyị ngọzi gị, egosi anyị ịhụnanya gị. Bịa gwetụrụ anyị aghọm ndị ala ụzọ, gwetụrụ anyị ọnwụ ndị ala ụzọ. Bịa gwọrọ anyị ndị ka anyị ndị ahụla adịkwanaghị mma, ndị nọ n'ụlọ ọgwụ ma ndị nọ ịrụ ọrụ, ndị nọ n'ihu agha. Chineke biko bịa chebe ewe, nyewe ahụike, nyewe ọganihu. O biko ọbịa bụ anyị dị ịrịala oge awa. Chineke ọbịa hụ anyị dị ịrịa arịara obodo anyị bụkwa Naijiria. Ahụ dị ime n'ime ya. Nna biko bịa chebe kwawere ụlọ. Biko
otu ala dị wee na ụfọdụ dị na ụfọdụ adịghị nụ anyị amarala nna na ọ dịghị ọ bụla anyị chi onye nwaanyị bụ ụlọ anyị kwana ichebe ite onwe anyị ọ bụ anaghị naanị bụ Chineke deje alụ ọlụ ebube deje emekwa ha ọma biko bịa ele otu ala anyị ji nọrọ bịa chebe wee zọpụta wee adịghị ụlọ ọgwụ enwere nọf enwewe dọkịta enwewe hospital Chineke biko ekwela so ruo ahụ ekwela so ọrịa ruo ahụ otu ji dị biko chebe ewe biko zọpụta we biko gbagharawa we biko Chineke nna biko ọbịa bụ ekpere anyị n'oge awa asọ ụmụnna anyị gbakọtara sị Chineke site n'akwụkwọ nsọ gị ị gwara Moses so ọ ga-agba ụmụ Israel ma ọ gwakwa Fero na ha niile bụ mmekpa ahụ gị ruwere ọ gaghị bịa dula Israel ọ gaghị eto any of them aka ọ gaghị metụwa wee metụwa ọ bụ otu ikike gị na nchebe gị ha otu o jide eme na mba niile biko ekwedela ogwuru otu a sọrọ anyị n'ụlọ ogwuru otu a gaduru anyị n'ụlọ biko ekwedela gbagharawa Afrịka gbaghara mmehie anyị niile gbagharawa Chineke biko gbagharawa lee otu o ji dịrị anyị biko gbagharawa la adị onye ezi omume anyị nwere adịghị ka edin biko gbagharawa kere Abraham agụfụ ya la nri because of Lord Chineke gbagharawa biko gbagharawa mee na anyị ebere mee na anyị amara ụmụaka anyị niile ụmụntakịrị anọkwala skuul gbuo nna ịhụ n'otu o ji dịrị ụmụntakịrị dị grajueti la afọ lala abụghị oge m atụrụ anya lagakwana gị gacha gbuo otu o ji dịrị biko bịa gbukwara ọnọdụ duo okwewela nghọta na onyerewe biko ekwewa ha ikele ogologo ndụ na nrube isi n'ezinụlọ Chineke biko bịala ha ọbụla anyị na-eme n'otu ọbụla anyị na-ejila mejọ gbaghara nna site na Kraịst bụ ọkpara gị bụ onye nwụrụ anyị ọnwụ jiri ọbara ya kwụọ ụgwọ bụ onye ibu niile ka anyị metara mmehie anyị niile na ga-ebu ya la nkụ biko ọ bụ ekpere anyị gbagharawa biko la aha Jizọs gbagharawa biko la aha Jizọs gbagharawa biko la aha ọkpara Jizọs gbagharawa biko gbagharawa ma mee na anyị ebere nye anyị ahụike nye anyị ogologo ndụ duo ezinụlọ anyị ọpụpụ wela mbata we ma ndị gara ịzụ ahịa ma ndị gara ọrụ dokwa wee niile la ahụike la ọdịmma mere anyị ebere mee na anyị ebere tela aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Reverend Patrick. Yes, bro. Please unmute yourself. Okay. Abu Francis Nwachukwu. Yeah. Daniel Leon, can you, Reverend, unmute yourself? Yeah, go ahead. Go ahead. Ezi onye nwe anyị na Chineke anyị. Onye ọ masịrị na anyị asụ a ịkpọkọta anyị niile. Ịmala ebe anyị ihe gbara ọsọ ndụ gbafutala ala. Ịmarakwa na ihe mmere nọ anyị ji gba ọsọ ndụ a. Duk onye ọbụla nọ n'ala a ma ekwezuga ndị ya nọ anọ na-abụ ọsọ ndụ ka wee mgbarala bịa. Olileanya anyị na nchekwube anyị mbụ ọ dị nwa ọma ọbụla anyị ga-igweta ka anyị ngwere ga ahụ ube ahụ anyị ihe bịa mema ya emema. Ịhụrụ akụkọ niile anyị ndịrị ịnụ ọ dị ike lemaghị
nwee ndị kwesịrị ịdị elekọta aka ọrụ ndị akpọrọ ndị ozi aghọọla ndị aka wengadị ikpigbusi ndị mmadụ n'ihi na wen ji egbe ji moto kedu onye na-agwa onwe dịkwa na onye nga ikwu okwu ndụ ya afọ hwe na ọ dị mma ọ bụdị ude na anyị nna asụrụ sị la ọbara niile a dị ewụsa n'ala anyị bịarukwela ala Ngwa ebe ọ ga-aka njọ gbuo dịka anyị ga-abụ atụrụ ọdọ ma ọ bụ anụmanụ ọdọ wee nga igbo otu o ji masịrị wee adịkụ na onye nga inyewe ejuwe ajụjụ Chineke nna anụhụ na ghale na ọ bụrụ otu ala ijikọ ụwa n'ịkpọdịrị asị mmadụ ekwafu ọbara mmadụ ibe ede mgbe Ken gburu nwanne ya ọbara mbịakwutere gị ọbara niile ndị a adịrị awụfusi otu ala Naijiria na n'ala Ngwa akwawe ndịda irula obi ọ bụrụ na ọ dị emetụ anyị otu na oge anyị mbụ ha ekere eke ụmụ ọ dị emetụ karịa biko ị hụla ndị polisi awe niile na ndị amị awe na ndị dị ghawe daga arụrụ ala niile awe na-eru onye nwe anyị enwekwara wee echiche anyị agaghị isi na enwe mmụọ nwere ike pịawa akpụkpa. They have conscience. Mgbe Pọl mmekọtara ka ya Chineke ọ bụ naanị otu mkpụrụ anyanwụ nkwụrụ ya kụtuo ya ọ bụ ugboro abụọ ọ kụrụ ya ma mgbe o nyerela ala bilie ọ bụ onye agbanwe a ga-eduela aka ike niile a ya n'olughu